Papa, ihe kpekọsazị anyị ekpere n'ọjị a ka ọzọ gụrụ fọndụ n'afọ 2020 ndị be anyị ekele nọọnụ ọkwado mmemme ahụ anyị kwadoro ahụ dịkwa ka anyị na-emekwa na eluwa gara aha ọkụ anyị aka ọzọ juru n'anya ama akwa egbe ma eriri ọha ọzọ anyị ziri gbakọ aka wee na-eme ka anyị kelee Chineke n'aha ọfụ anyị ba ekele dịrị Chineke isi na 2021 wetụtatafa anyị na 2022 ekele dịrị wetụtụrụ aka nsọ ọjị a na mgbe a ka anyị na-eke ka ị bịa nabata ekpere anyị n'ụbọchị taata anyị wee na-arịọ mekwa ọzọ obodo ka anyị na-ewerekwa enyefe n'aka n'ọgụ aka ka ị parapere ka etu isi akpabie n'aha ndị gara aga ndị anyị ebe ka anyị na-arịọ mee ka aha ọbụla bụrụ anyị mpụta aha ọma mee ka mgbanwe bata na anọ ọzọ mee ka udochi ya na anọ ọzọ mee ka ife aṅụrị na-emere anyị n'ọzọ ya bụ ife iwe nọ anyị na-ekele nọ na nke ime na-ekelekwa na nke ihe emere anyị Chineke nna na-eme nke ọrụ anyị nwere na-echekwara ozi anyị na-arịọ ọdịna na-eme ya bụrụ anyị ụzọ kere anyị azụ ife niile nke anyị ga-eme n'ụbọchị taata ihe abụrụ anyị onye isi oche bụrụ anyị onye ọdụdụ oche nna debe anyị na-arịọ dekwa ọjị a ka anyị na-eche ebiri ya na ọjị a nara gọziere anyị ka anyị taa ya ka anyị waa ya taa ya n'afa Jizọs Kraịst ime n'ala mgbe anyị mesịara ihe niile anyị na-eme taa anyị bịa anyị si ebe dị iche iche bịa si ihe durukwa anyị dị n'anyị na be anyị dị iche iche ma iji ukwu bịa ndị ji ukwu bịa na ndị ji moto na ndị ji eroplen ka nna ya ọkụ were ọbara nsọ ga akwa anyị ụcha niile oke durukwa anyị dị na nrụ anyị udo n'ọrụ ajọ mmụọ anyị afụ anyị ajọ mmadụ anyị afụ anyị jọdụ n'ihu anyị anọdụ n'azụ ọdụ n'azụ gwa ha ya gara azụ eti mmadụ ya kwụdo anyị n'ụzọ nna debe ebe anyị na-arịọ ga-ebizi data ka ime ọjị agọziere anyị ka anyị nwere ọta na aha Jizọs Kraịst ime n'ala